ụmụnne m ebubo ozi ọma nke olileanya wee bịa na-agwa unu obi amapụzụ na unu maka ihe debe na ndụ unu ihe Chineke dere o dewo ya nke Chineke kwuru o kwuo ya mkparị adịghị ya n'oge ya ọ ga-emezu chere Chukwu n'oge ya ọ ga-emezu ya tupu amụọ gị Nwachukwu, Chukwu maara gị ma mgbe ị ka nọ n'afọ nne gị Chineke kwuo n'ihe ị ga-abụ mana ị ga-agbakwa mbọ ihu na ebumnuche Chukwu mezuru site n'ibi eze ndụ. Nwachukwu ọ gịnị ka edere n'isi gị? Chineke dere gị ngọzi, adịmasọ, ọgwụgwọ nsọ, agamniru, ogologo ndụ na ahụike, uju amara, oke gị niile a nara gị ga-anachi egwutere gị mmadụ kwuru mmadụ. Anya mmiri gị ga-aghọrọ gị ọchị. Ọ bụrụ na Chineke dere gị mkpụrụ elu o nweghị ihe pụrụ igbutu gị ala. Ihe edere maka gị ga-emezu n'oge ya. Udo Chineke enweghị ọdịda. Agwa gị o dere gị amalakwụkwọ ngọzi bara ụba nwere ike n'ahịa enu kwuru ebe Chineke dozara gị. O dere gị na ị ga-abụ God number 1. Olileanya dị. Yes, my dear people of God, I now begin to claim for you what is written of you and what is written for you. You are going out and coming in and to be blessed. You are to be a lender, not to be a borrower. It shall be well with you. Can you say amen to that? Sons and daughters of God, the Lord has opened for you doors which no one can close. Doors of purity, doors of favor, doors of longevity, doors of fertility, doors of prosperity, doors of signs, wonders, and miracles. And somebody should claim all these. I claim them in Jesus' name. Whatever the Lord has said must come to pass. Whatever the Lord has written must come to pass. John 10:35, the Bible says the word of God is irrevocable. In Matthew 5:18, the Bible says, even if heaven and earth will pass away, not an iota, not a dot shall pass away from the law. And Pilate said in John 19:22, what I have written, I have written. God has written for you life and victory. God has written for you prosperity. You shall not be wretched. God has written for you holiness. You shall not be unholy. My people, I now pray that all your blessings, sealed and locked up in the spiritual, be released for you. Let the doors and windows of blessings be open for you. I write for you, my carriers with me, super abundant blessings. Whatever he says must
hope. Wait on God. In the acceptable time, He will do it. Don't use how conditions are around you now to consider how the future will be. For it says in Jeremiah 29, verse 11, 12, 13, and 14, I have plans for you for a future filled with hope. When you call me, I will answer you. When you search me, you will find me, and I will change your condition. What is written is written. Hallelujah.